ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ọrụ na okpukperechi ọ nwanne ọnụ nwaanyị mba nọ awụchasịala na eyi ụmụnne m ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m na m gwara akụkọ na ogbo towara ya ụmụnne n'ụlọ dedele akụkọ ya tolee ya na ọnụ tolee ọwụrụ ọ gịnị ka ị ga-eme ya wee gaa n'ihu si m na nne na nna ya mụrụ ha na-arụghị ise ụmụ nwoke atọ mana ọ ya wawo nke abụọ na nwoke ụmụ nwaanyị abụọ ya nwa nwoke abụọ na nwoke denụ nwanne ya ke nta lasbon ha ma n'elu ma n'ala ya nwa lasbon nwekwa nwaanyị enwere enyi ya nwaanyị na-esonye elo from school na ọ na-awụ lọtakwanụ ụmụ ihe krismas ọ Easter ka ahụ esorokwe na elo na nwa ahụ mara mma well na dị gị na ọ mara mma ma tọọ ntị ya elega nwoke ahụ mara mma mana ọ dị very young ya sị ka a na-aga n'ubi ka a na-aga n'ọba ka ya mara ji gaje n'ubi na nke na-aga n'ọba meaning that ka a na-agagodo ka ya mara ma nwaanyị welitetukwu isi ya bịa gwa nwanne ya nwaanyị ya laikiri enyi ya nwaanyị nwanne ya nwaanyị agwa ya sị ya na-eji anya ahụ ụmụ nwaanyị mara mma na ya biko wepụ anya ya dị ya chịwa si ya laikiri dị gị ọ ya ka a na-eme nwanne ya nwaanyị na enyi ya nwaanyị nọtara bịa see okwu nke na-awụ na ya jụọ nwanne ya nwaanyị sị what of her friend ọsị idiot ahụ na ebiko ya chọghị ikwu maka ya again ya jụọ ya sị ha ese wele na ọgịnị segara ya na ya bụ ụgwọ wee sị ya chọghị discuss ya na ihe amawo na that girl can go to hell owotu n'oshi ekwu ya ihe ewute ya gwa sị onye nọmba ya gwa ya sị ọgwa ya sị ejizi nọmba ya ejidegodo nọmba ya delete ili na ele ekewe nye ya nọmba no feel na idiot ya ka ga-eji nọmba ya ga na fon emekwana gịnị na fon ya and onye ebe ọsọ dị gị lọwụ awụhụ ebe ya ga-abaga moto jụrụ ese dị gị gawa na enwezi information gbasara this girl nwanne ya nwaanyị chọrọ enyi ya ewepụ n'obi nọ ya ka a na-eme ya gaa na free session one day after like 3 years or 4 years ya gaa na free session one day ị ga-agba fuel hụ somebody a lady guzoro na-eme gị call dị nnọọ well endowed very beautiful from back ma height ya ma gịnị ya echeta enyi nwaanyị nwanne ya nwaanyị na so ọ na that girl ebe ọ nọ na ọ gara dị nnọọ ka this girl ya bịa hụzie voice otu o megekọ ọ dịrị azụ na-emeghe kọla ya bịa nọ the voice eyitụkwala ọ dị ya familia na ntị ya erutewezi nso ka ya eruteziri nso na pump attendant ịbịa gwa the lady na madam ọfụele ego ole ka ga-agbara ya na onye shift rọba ya sị ndị nwere na ya rewe na ya shift rọba na emechaa na ya ga-abịa na ọ gbawara ndị ọzọ ya werezi opportunity ahụzi ihu ya tie kpowero na-ewe soja ọhụ ya tie gwazi onye omege ya na ya bụ nọ fon na ya biko na ya ga-akpaghachite ya bak ya end ya kọl ahụ gụrụzie ya gụrụ ọbịa bịa ka ekelewe ọ gụrụzie ya gụrụ hel ahụ obi tụrụ ya ụma obi tụrụ ya eshi ndụ nwatakịrị ma mma dị nnọọ fresh ya etiwe jụọ ya sị na ele ebe ọ nọzi na ọ gịnị wụ ihe o ji gbara ha ọsọ ya chịwa sị na ọ wụta ya eshiri hụ ya jụọ ya sị ọ gịnị na-esere ya na nwanne ya nwaanyị ụgwọ wee sị ya chọghị ikwu maka ya jụọ ha egi na ọsị ọ chọghị ikwu maka ya gwa ya sị ngwa na ọ lụọla n'ụdị na ụdịka mma na ọ mara ya sị na enweghị di ya lụrụ na ya nọ ahọzgoga ya jụọ sọ gịnị ka ọ na-eme ugbo ya sị ya na ya na-ere akwa ụmụ nwaanyị nwere butik ọgwa ya na ya na-ere akwa ụmụ nwaanyị na-enweghị mmachi na ya na-ere akwa ụmụ nwaanyị ya jọsị mepe ebe a ọhụrụ ya etinye siri ili ya sị ha ekelecha onye nọmba ya na ya bụ ebido kparịtawa ya gwa nwanne ya nwaanyị sị na ya hụrụ enyi ya nwaanyị today na-akwanye ya nọmba na ọhụzi dị gị na ọ makazi nwanne ya nwaanyị agwa ya sị na as long as ya dị ndụ na-enwe ihe ga-ejikọ ya na that girl na ya ama ihe ya na ya abụọ pịtọga mana ya nwa ahụ enwe ihe jikọrọ ya na ya abụọ na ifu ya onwe ga-agawakwara onwe na-enwe ihe ga-ejikọkwa ya na ya again ya elewe sị nwa ya o ji dị bitter like this na ya amahụ ya asụ onye dị this bitter why ọnọrọ gasị ekwuchakwala ya before mara ọ gaa service na Abuja ebe ọ gara service ha ewe ya na ọrụ ebe a ka ọ na-arụga chizi ntụrụ ebe ahụ nọ na dọkọrọ oke dị lo mana enyi ya nwaanyị a agaghị university onwe opportunity gaa university because of gịnị mpa ha anwụọna mama ha kwanụ katagafọ ha dị atọ mma ya mụrụ pa ya nọghị ya na ha na secondary school ahụ ezigbo secondary school ya na nwanne ya nwaanyị gara na ọ gwụla ihe o ji aka
onwe ha opportunity gaa mahadum. Then nwanne ya nwaanyị na-asavụ gazi na Abuja, ebe a ka ọ savụrụ, ebe a ka ọ nọkwa na-arụga ọrụ, shizi ebe ahụ lakarazi oke di ji ego, di bụ enwe ihe wụ mbi, somebody nọ n'enyi obu ya garalu ya eme enyi ya nwaanyị invite na elekwe enyi ya nwaanyị akpụrụla dị lo onye ga-alụ ya na ọ bịa ka ha were opportunity a dozie, ka ya doziere ha. Enyi ya nwaanyị sị na ya ọ ga-amasị ya na ya ga-adị very happy ma o mee ihe dị otu a. O jikerekwa na wụchashịa ọ wụchashịrị, nwanne ya nwaanyị agwa ya sị onye mere invite ebe a, na ya ama ihe ọ bịara bụ ime. And that very day ka nwanne ya nwaanyị gbaga nkwụ, ka agbaga nkwụ ya, nwanne ya nwaanyị sị na enwekwala ihe ọ na-emetụ aka ebe a, ya nọkọtakwala ka ichidebe eshigeri ma ọ wụ ya na ọ ga-eshi na police station ala. So bitter. Ya eshekete nwanne sọ dị aware, o chetara na ihe alụga na ihe a mega ebe a na ọwụ ndị di ya, na ọwụ nkwụ ka agbaga, na ọwụ di ka ọlụga, na ọ kwesịghị ịdị happy, na ọ gịnị nwe enyi ya nwaanyị mere even though na ọ lụwala di, ọ ka dịkwa this bitter, na ọ gịnị nwe ihe mere na ọ gwa ya na ya agwacha na broda na ya achọghị repeat onwe ya again, na ọ nkwụ ya ka agbaga, na ndị di ya bịara, na ọwụhụ guest ya emeghị invite, ya hụ ya hia na ya ga-eji polisi eme arrest, ya ekwuchakwala ya bụ ehi invite na eme onye mere invite ya nọrọ n'ụlọ onye ahụ. Ya gwa the girl si ya mgbe ya bes by then that girl ebewela akwa na-ajụ enyi ya nwaanyị si na ya ọwọ dibekwa na oke na ọwọ dibe na mgbe ya gbaghara na ya ọ na-agwasị ya gwacha na ehi ya gwara ya gwa gbojaga the girl sị ngwa kama na ebe ụla ka ya banye na room, the girl abanye na room ya ka nwanne nwaanyị gbakwara nkwụ gbacha. That day ya esonwe di ya, ụmụ ndị youth bido tụtụwa ma bọtụ clean nwe ya, sachashiwa ihe ndị ejiri mee ihe. Ya kpọrọ dis girl banye na room jụọ ya sị na ọ gịnị nwe ihe na-esere ya na nwanne ya nwaanyị, na ọ bụrụ na ọ chọghị ịgwa ihe na-esere ya na nwanne ya nwaanyị na ọ ga-ewute ya from this point, na since o ji na-agwa ya na o wutebeghị kemgbe ya na ya bụ ji nọrọ na relationship, na ya ekwesịrị mma ihe na-esere ya na nwanne ya. Gwa ya na ọ gịnị wụ the problem. The girl agbagha n'aka gwa ya sị ya chọbụghị ịgwa ya because of akụkọ mere associate na the story, na ya chọghị ịgwa ya, mana ebe o rutere like this na o ruole nke mmadụ ga-anụ ihe ya mere, ọkwa na ya dị at fault si blame ya, ya sị yes na okwu gwa ya sị na nwanne ya nwoke kedị ọkpara nke ọ maara na nwaanyị mba nọ mza ya so nwanne this girl kedị ọkpara na ọ makatara mma, na ọ makanyere ụmụ nwaanyị na mma, na mbụ height ya na o yiri model, nwee nnọọ nwa six pack, buildo hụ ya nwoke na mma. Ọ wụnye this girl na-akụgara ya akụkọ that na mgbe nwanne ya nwaanyị na-eso ya bịa n'ụlọ ha ka ọ hụrụ nwanne ya nwoke kedị ọkpara nwanne ya wee gwa ya na nwanne ya nwoke ke nọ nwafọ na ya connect ya na ya na ya abụọ. Ya sị ya mba na ọ nwere enyi nwaanyị ya na ya abụọ dị na mma, ha dị too close. Nwanne ya nwaanyị nkwara nwanne ka ya agwawa ya sị na ile ihe nwe ihe nọ dị ya na enyi ya nwaanyị ọwọ makarịrị ya, sị mba na enyi ya nwaanyị amakarịghị ya, na nwanne ya nwoke efitighị ya, na nwanne ya nwoke deserve ya, na nwanne ya nwoke na-cheat on his girlfriend, na nwanne ya nwoke na-cheat on his girlfriend mgbe na ihe na-esere ha, mana every time the girl ga-agbagharakwara ya na ya bụ mgbe ụfọdụ ọ ga-akọcha the girl ihe emechakwa the girl agbaghara. So ya na ya bụ ụwa mara ha na ọ gaghị emenwu ndụ ka ndụ nwanne ya nwoke na-ebi, na ọ ga-eme nwunye ndị na ya nwanwụ nga na nwanne ya na ya gede ekpe ekpere ka Chineke nye ya dị ka nwanne ya nwoke, na otu ọnụ na otu mmanya na-achụgburu ya ndị ọ maghasị no ịkpata ore pantị na ọ rigoro na ya na ha agwụla na hafụkwa mma ọ mara na o nweghị isi. Mana enyi ya nwaanyị nkwana nwanne ya ajụ si ya biko abụghị ihe ahụ ọkọga na nwoke ka ọ connect ha first, na ya ga-handle ya, na ya ga-eme ka ya ga-emekọ ya. Gwa ya sị ya agaghị eme ihe ọ chọrọ ka ya emekwa n'ugbo, ọ gwa ya sị ọ connect ha ya, gwa ya sị connect ya wụ nọ ime enyi ya nwaanyị ahụ ihe ọ chọrọ, na ihe na ọ bụ enyi nwaanyị nwanne ya nwoke ọ ya ga-aga separate ha, na ya ga-eseparate ha. Ọ gwa ya sị na nwe ihe nọ dị ya na ya ga-aga separate ha, na ọ ga-eseparate ha after na ọ nwanne ya. Gwa ya sị mba ya ga-emeli ihe dị ụta mmadụ abụọ banye n'ime ihe anyị na-ama mgbe ha bidoro gaga separate ha, na ya agaghị emeli ya. Na nwanne ya nwaanyị wee iwe ruo one Friday ya na ya bụ nọ n'ụlọ ha, ọ gwawa ya sị na nwanne nwoke na makwara na mma na this guy na ọmaka. Ya gwa ya sị na ọ leba mma nwanne nwoke na ọ ga-eme mistake, na ọ wepụ anya n'ebe nwanne nwoke na ọnụ nwanne nwoke na-ejikezi wite enyi ya nwoke ha chọrọ ịpụ that night ga gbaa club. Nwanne ya nwaanyị ụkwa na enyi nwaanyị this girl koga ihe n'ugbo enweta information na nwanne ya nwoke na enyi ya nwoke gaje club. Gwawa ya enyi ya nwaanyị agwawa ya ote this girl shi na-akọ ya, enyi ya nwaanyị agwawa ya, enyi ya nwaanyị agwụrụkwara nwanne ya n'ugbo lụrụ di agwawa ya sị na ebe ọ na-ekwe ha connect ha na ya chọrọ iso ya aga club, na ọ gaghị emetụrụ na ya gwawa ya sị na ọ gaghị ekwe akpọ ya aga club because ọ ma na ya na ya bụ ọgwụ enyi, because ọ ga-efili na ya ga-eso aga
enwe ihe ahụ from iso nwanne ya nwoke aga ọkwa na ekwe na ọ ga kama ọ ga-akaghara ya n'ihe na ọ ga-ekwe ka ya soro ya ga klọb ọgwa ya sị na ngwa ya nọrọ na ya nọrọ ka ya soro ya ga ya sị ngwa ọ chọrọ iso ha ga na o soro ha gawa na ọ weta oshi ga meetie nwanne ya nwoke nweta oshi convince ya ha sị enwe ya ga-ejikere nwanne ya nwoke agwa ya sị elekwekwa ala n'ụlọ na ya esokwala enyi ya nwaanyị abịa ya gwa ya sị nsogbu anọ ya lakpuru ụra o soro nwanne ya nwoke na enyi ya nwoke ha gawa klọb ka ha lọtara the next morning was Saturday morning ya notice na ọ dị down ma anya mmiri ma gịnị ma iwe na ọnụma eju ya obi ya jụọ sọ gịnị bụ ihe ihu ejide like this na wakporozi ihe baiga n'ime the building ọwa gbahuri ọ gịnị mere ka ọwazi ga ahịa ihe agụrụ ọgụgụ gịnị o wee gwawe na nwanne ya nwoke kwetere because ya ṅụrụ mmanya ya na enyi ya nwoke arịa ya elu na ha eteke tons on ha ya etie Jizọs n'ọsị gịnị ya si yes na ya tetere n'ọkụ taa tete na hotel room ha na-atọ eburu ma ọ gara aga kwụọ ụgwọ ya efi na ọrụ ya na ya abụọ ga nna dị room na enyi ya nwoke na ọ kwụọla ụgwọ room nke ya ọma na ọ kwụrụ ụgwọ dị one room for 3 of them and ọ na the same hotel ka agbara the club ka ha lapụziri ha na-atọ ya etetezie tete hụ na ya gba ọtọ onye ha na-atọ gbacha ọtọ ya hụ na akpara ya aka dị ike ha na-abụọ kpara ya aka dị ike ya nọrọ ga-adọnwulie gakwuru nwanne ya nwoke mgbe den ha lọtara ya baiga na room ya gakwuru nwanne ya nwoke jụọ ya sị lelee ihe o mere enyi ya nwaanyị olecha eme enyi ya nwa sị wiche enyi ya nwaanyị na ọ ma na ya enweghị isi mmanya na ya gwara the girl na ya enweghị isi mmanya na o so na ya ga klọb the girl sị ya ga-esonyere ya aka ya gwa ya sị na ya enweghị isi mmanya ya ruo ebe a ṅụọ mmanya na anything ka hapụrụ ọ gwa ya sị na ya no problem but they come to think of it na ihe nwanne enyi ya nwaanyị ṅụrụ not just one bottle of Smirnoff Ice na mmanya ebughị ihe na anya ya dị clear as of mgbe ya nwa dịrịla down na ọ wee enyi ya nwaanyị sị ha baghị ka ha lakpuru ya jikwara ha lakpuru tetezie n'ọkụta ọ na-agwazi ya lekwa ihe mere nọ mgbe ọma ihe dị otu ahụ mere ya ma ya so oke ka enye ya ego ka ọ gaa ụlọ ọgwụ gaga sachachi onwe clean onwe up or wes no na as long as ya mere ihe dị otu a na ya ga-ejiriri marriage settle na ya gwadela otu ya ga-esi gaa lụọ na this girl na n'ụdị a na ihe a mere na ọ bụ enyi ya nwaanyị bụrụrụ onwe ya tụọ ya na ya si na room apụọ na before ya walk ya out n'ọwụ otu esi pụtawa bịa blame nwazie enyi ya nwaanyị na ọ ya nwa kọsịrị ya gwara ya gwa na ya gwara na ndị ka ndụ n'ugbo ihe n'ugbo nwanne nwoke mere na ọ bụ ihe na ome enyi ya nwaanyị na mmadụ anọ ya n'ime o buru onwe ga atọ na ele ihe ọ si eme ugbo na ọwụ ya ga-afọsụ na nwanne nwoke bịa lụọ ya ọ gwa wes na ọ bụ na ya mere ihe kwesịrị ime kwuo okwu ọma bara nwanne connect ha na ya na nwanne ya na enyi na relationship na ọ gara treat ya ka girlfriend instead of otu oshi treat ya na ọ bụla ihe sịrị na o buru akpa ya that day la wes ya bịa gwa na ihe jikọrọ ya na ya bụ n'ọka ya rịọgidere since ahụ ọ gwụla ya sịrị ili na-elekwana ihe o ji aragaghị ahụ ikoro ihe mgbu ọgwa wee sị na ele otu ya ga-esi akọrọ ihe mgbe dat na nwanne ya nwaanyị na nwanne ya nwoke na enyi ya nwoke tọrọ ya ụtọ na ọ nwere ụtọ ga-adị na akụkọ ahụ dị na ọ nwere ụtọ ga-adị na ọ nwere ike iwe ya iwe na enweghị brọda chọrọ ịnụ that type of story ebe nwanne ya nwaanyị na ihe mere na ya ejiri ya achọghị ịgwa esi nsa ya sị oke na nsogbu adị na nwaanyị mba na nga na-ekwuwe ndị stin na biznes ya shi egige na enwere otu o shidịrị obere ego ya ejire na-ebugharị mma this girl na n'ihi na nwanne ya nwoke enwe ike mere ọgwụlọta orugo onwe ya mma enwe nothing ihe ọ na-arụ ya ga na klọb ya na-arụ ọrụ bouncing ihe ọwụ bouncer ego lekwere ka nweta ya nọkwa n'elu bouncing ya ṅụọkwa mmanya ebulatakwa ya ja just na-ebi ndụ rere ure ndụ na-enweghị isi mama this girl now according to this girl na mmanya mere ha ihe ha after mpa ha nwụrụ na ego eji ebugharị ka mmanya na ọya nwa wetaghị nwanne ya nwa ka ọzọ dị obere na ọya nwa wetaghị na ndị nwekwana hụ mọchị ya nwere na anọ ha n'elu ya mmanya ehuji ihe n'ọrịa asa ga-emezi ya operation na this girl na-ebe chukwu eme ebere ya kpere ega ebe a kpere ega etiritie ya asa oke na ọgọdụ na-eme ha operation na ka e were ọgwụ so nwe na enwere ike the need for operation agaghị adịzi na ọwote eshi suspend the operation the woman agbakekwenụ ya were obere ego na ya n'aka lụọ this girl ya na ya ba alọ na nga akwụkwọ ụgwọ isi ya mgbe ha chọrọ ịgba nkwụ ya rịọ nwanne ya nwaanyị ịlụ rịọ ya na si ya bịara ya mgbamgbụ n'ihi na ya dị eji ego okwe ha bịa ya gwa sị ngwa ọgwanụ di ya ọ na ọga ha bịa ka di ya bịara na ọgọ ya nwoke bịara na ya ọgwa ya sị na ọ bụ na di ya bi ije ha na ọ mara na awụhụ ya ka ọ na-alụ ya gba nkịtị ya na this girl agba ngwụ nwanne ya nwaanyị abịa di ya ajụdịghị ya sọ ọ ga-ole otu o shiri mee somebody ya nyere special invitation ọ jụdịghị ya sị le otu ya shiri mekwara ọfụma okpobedị ya sị nda ya were ya as one of those things nwanne ya dị so bitter ya na this girl alụọla lakpuru nwanne ya nwaanyị amụọkwala n'otu nwa
dị ime ka abụọ mgbe ihe mgbe ya na chromoprocotomia bịara bịa hịwa na ya nọzi oge nwa ihe nụnụ megị eji chọọ ime operation ebido ngwa again as this time around na ga-emerịrị ya the operation na enweghị two ways about it na a ga-emerịrị operation ya kpọọ nwanne ya nwaanyị si ya biko na ị nidiri help ọ jụọ esi help ya nwa nidiri help ka nwanne nwunye nidiri ya gwa esi ọgwụ oge ya nwaanyị nne nwunye na ọ chetakwa na ihe gbasara ihe na enyi ya nwaanyị gabiga na mma ya aka ya dị ọcha na ọ mama ya ahụ ọma na uji ha ahụ ọgwa wee sị na nwaanyị ahụ dịka nwa ya dịka na ya gwale na ihe ọbụla gbasara nwunye na ọ kpọsịrị na fon na as long as ya gwara ya lụlata gị lọga n'ihu ga lụọ na ya nwe ya kpọzikwele na fon na ya gawara onwe ya so oke gawakwara n'onwe so ruole ka ụta and ụmụnne enweghị ka aka shiri ike enweghị kedeze enweghị ka aka shiri ike ma otu n'ọwaka nọ n'elu ya oge oge nwaanyị ụlọ ọgụ nwaanyị ahụ anwụọ nwunye bege mkpụrụ obi beke umeji ya lakpuo ya na-ebe ya gawa ewe ahụ ọ ga-ebege ọkpọ anya azacha bifo ya bido ụmụ ahụ taa ka emegidere ya kokoro nga ya gbara jide a ga-elie di woman enwezighị ego na ya n'aka enwezi otu o chetere ya few weeks later somebody ji ụgwọ for years ya na-agba ụgwọ onye ahụ in fact onye ahụ eriele ya hụtara onye ahụ eriele the money enweghị polisi enweghị ya enweghị connection eji agba ụgwọ ahụ the person akpọ ya for that money were ego ahụ nye ọ dịzị ka ọnwụ nwaanyị a o mepere ya ụzọ ego gị takara kpum ego esi n'elu si n'ala takara ya sị Chineke na ọwa ọtọ legide ha ebido erigharịwarị ego abata ya aka ya zụọ ala ya na nwunye ya mepere shop ha abụọ tụkọ aka ọnụ bido na maximize the money ego connection business ya na-aga ọfụma a na-ebi ya ahịa even on credit elu odo ahịa ebubata ya sị Chineke na ọwa ọtọ ede ọ ya ka nwanne nwaanyị mụrụ nwa anọ ntara ọ dị ime okwe ha agwa ya nwana ya mụọ na nwa okpozitecha ụmụnne gwa by then ya ego abata ụlọ aka ya enwezi ihe eji nọnsensị ya eme ya na-atụpụziri ya ọnụ ya na-akpụzikwe n'ihi na ihe niile ya kpere 1 naira ụnyaahụ ya enwebeghị ya na problem kpoo ya ọzọ ya gbara onwe ya nkịtị ya kwa sọmbọdị ya na-asọpọtụ mgbe ọ na-ele ma wayek ma gịnị ma mgbe ọ ga skuul ya na-enye sendịrị ego kwetazie because of enyi ya nwaanyị gbadịrị ya azụ dịrị ya azụ jụ ya gbapụrụ ya nkịtị na nwaanyị mba na ya nọzi one day nwanne ya nwoke agbo ya si ya nọkwala ihe mega ugbo ya sọ gịnị na Abuja na ndị omelakọ ndị omekome ndị eke nwe ọhịa na ha eburule di nwanne ya nwaanyị nga ọ lọtaga n'abalị egbuge ha ọnụ na geeti ndị ahịa were egbe sọrenda ebe agịrị na moto buruzie pụọ na-akpụgara nsọ ya sị gịnị na Abuja na kwenwere mgbe ya sọjestịrị na ka ha relocate eluwa na Abuja na ihe mega na nọt na udocha ya laikicha ebe ebe ahụ ji ekpego ọkụ ọgwawe na big boys bi ebe ahụ n'ebe ha bi n'Owe steeti n'ebe ha bi makwa n'ebe nwanne ya nwaanyị etonweta onye wepụrụ ya ọnụ nọọsị gịnị a na-akpọ ransom akpụrụ nwanne ya nwaanyị ga-esendịara ha the money still ekwe ha erelizie ha sị na ka o wetara na ọwa ego ji stres aha dị eji stres ga ha na o weta the money ha kpoo ha again ya akpalie ihe the money ga-ewegara ha gwa na emekwele polisi involve na ome polisi involve na a ga-agwa ya ebe ọ ga-abịa iburu ozu dị ya otu a ka ha kpoga ego agwagide ntụle ego ha na-agwụ na bank ha agwawazie ya dat na ha atọchọọla dị ya ekwuo ebe ọzọ ego nọ na ọ ga-ebe dị otu na ego na ebe ahụ ga-ewetara ha ego the woman ga-ewerekwe nwanne ya nwa ga-ewerekwe ego sendịara ha anọ ha n'elu ya ha gwara ha kwa na moto ya abụọ ahụ n'ebe ahụ na ore ya na each one karịrị 25 million na ore ya the other one at least na 30 na ore ya wetara ha ego na ha nidiri ego nwanne ya nwaanyị kposa moto ọnụ ntara bikosa moto ọnụ ntara ahịa distress sale ree moto worth over 25 million ya ga-ere ya 10 million ree the other one 5 million chịkọrọ ego bugere ha still ekwe ha gwa ebe dị ya ọ ya ka o bewere na ebe na ya amaghị ya ga ihe ụmụnne ka okogo bikos ọ maghị otu o si akụrụ ya and ya emewe n'ọfụma ya akpatawala ego ya na nwunye ya n'ọfụma ọ maghị otu o si akpụ ya akọsara ya problem onye okogara wụ nwanne ya kenta ka ahụ onye kogara ihe niile ya nọrọ nga mmiri fonu kpowa ke ntakịrị sọ gwa ya na ndị ahụ kpoo ya again na enyeghịkwala ha 1 naira until ya nọ from her husband ọ ya ka ha kpoghere again for money ya gwa ha na ego nọ mana ya chọrọ ikwuru di ya first before na-esendere ha the last money for ọnụ ha ajụ ka ewuzi ihe ha na-adịghị ha possible the next one ọzọ ha kpere ha si na ya ga-ebere otu a na ya ga-ebuchi ebe a buru di ya gawa ụlọ ọgwụ before na-erutere ebe ahụ dị ma na nwụọ na pụta ka eshishi Abuja bulata ozu ya and ụmụ abụọ ka ọ mụrụ na ụmụ abụọ nụtara ọ mụrụ ndị be di ya ajụ na kezi nwanne ha nwoke jiri lụọ ya na ọ naghị ekwe ka ha bịarute nwanne ha ụlọ ọ chọọ ha niile chachachachacha chofuchie ha ọ naghị ekwe ka ha bịa nwanne nwoke anọkwa na-ekwe ka nwanne nwoke bịarute
na ya wa ajọ nwaanyị chọọ nwanne ya nwaanyị ihe mere ihe afta elichara di ya chọọ ya ha gara igbu ya ya kpọrọ ụmụ ya gba ọsọ ndụ gbalatazie n'ụlọ nna ya enwebeghị $1 o ji onye nyegodi ego ejiri gị ụmụnne ndị ka ya etoo dịka nta ndị ka ọzọ ọnwụ ndị na-akpọ ya sendụtara ego ọ mazighị otu o si akpọ ya esendịrị ya ego na ya na nwunye anọrọ o ruo otu ụbọchị ọ kpọọ nwunye na fon kpọwa nwunye si ya na ya gbaghara ya na ya biko gbaghara ya na ya dị very very sorry na ya dị very very sorry for everything na ya biko gbaghara ya na ya biko gbaghara ya na ihe ọbụla ya nwe ihe mere ya biko gbaghara na ọ bụ eziokwu ya mefere emefe na ya dị very very sorry nwunye ya nwekwana nwanne ya nwaanyị agwawa ya sị na ọ ga straight to the point gbaghara ya mgbe ya gwara na ya ebegakwa ebe a gbaghara ya mgbe ya gwara na ya hapụga iwe ya hapụga ha iwe n'ihi na ya lụrụ onye Chineke onye dị ya na mkpụrụ obi onye masịrị ya onye hụrụ ya n'anya o were ọnwụ nwanne ya nwoke kọọ ya ọnụ mama ya n'isi apasịrị ya na ya abụọ mgbe ya na-akpụ ya alụ n'ụlọ ha arịawa ọjụdị ha ese otu edohụta $1 na anyị mama ya shiri nye ajọ ọjụwabedi ya ihe nwunye gweghị o lewe mma ya anya because of ya nwa ya arịọ ya elu rịọ ya ala mma ya mechaa na-ajụ ya si enyi ya nwaanyị kwana otu edohụ $1 na ugbu a na mma ya nwana na eli erele na obiọma akpa ya anọkwa n'elu na nwanne ya nwoke ọ sọ connect ya na ọ ga-awụ ya nwanne ya nwoke na nwanne ya nwoke ugbu a na ọ dịzi helpless na ọ nọ na wheelchair o nwere fatal accident o were ya ekokwa ya ọnụ na ọṅụ ya na ozu ụlọ oke na ya kpọghakwala nọmba na ege nọ ya ka nwanne ya nwaanyị nụtara bịara rịawa n'arịa ọ nọ na vileji ji ha ahụ n'arịa a na-ekwudatị na mgbe emegebere alụ di ya na oriri poizin na ndị be di ya jiri iwe nye poizin na poizin na ọhịa ọrịa a na-ebugharị ebe dị iche iche a na-ebugharị ya nwunye agwawa ya sị ka ya ga kpọrọ nwanne ya nwaanyị nwunye kpọta ya na teaching hospital ebe ha bi ya gwa nwunye na ọnwa anwa mee ya na ọ tara ya na ọ ga-ala na ọ ga-anọ na vileji ga lewe ya ọrịa na vileji na ọ ga-anọkwa ebe a na ihe ya gwara nwunye stili nwunye shi n'azụ ga-esendịara ya ego ya were iwe sendị nwunye pakin na ọ nọ vileji na ya na ya bụ na vileji ya gwa ya sị ọ ga-anọgide ebe ahụ na ọ ga-anọgide ebe ahụ tili ihe ahụ ọ chọrọ ya chọta ya n'ọwụ ebe okwu nọ na nwunye na-arịọ ya gwa nwunye so long as ọ gbaghara ya okwu were ego sendịara nwanne ya nwaanyị otu nne ya nidele severally ọnọhụde na-enweghị onye ọ dịra ịga ime onye ọzọ gị mee ya arịọ gị elu rịọ ala gị kwechiri dị na ọ gbarazie ego gị filie na simple and sorry ga wipe everything na-enwe onye nwere monopoly ime ihe rọrọ ya mma na as long as ọ mgbaghara na ọ dịrị ya n'obi na ọ ihe mmasịrị ya mgbe ọ gbasịrị ya ụta ahụ hụtara na enweghị deserve mmadụ ibi deserve mgbaghara na ọ gaghị deserve mgbaghara for what in the first place na o were onwe ya tụọ nwa okorobịa live a shameless life tụọ onwe because of gịnị enyi ya nwa agbakwa ya stay away from this guy ọ dịghị good o were onwe tụọ onwe bụrụ onwe ga club kedu ihe this girl mere ọ ga-eji wegide wee ruo n'ọnwụ nne wegide lụọ nwaanyị nwanne ya bịa na ọ na-ewe somebody a na-esendịrị ego school fees mgbe ya na-atụ ụtatụ ọ nọ school n'ihi na ya nwawo ka o sogide ọkpara ya ejikwa mgbe ahụ na-emere ya doje ya lụbena nwaanyị before ya bịa nwee problem chefucha so soon because ọ lọtala ugbo ọ na-efe na nwunye ga-anọgide na vileji ijikwa isi acha ya white ebe ahụ na onye ọbụla na-akpụ arịọ na ọ bụ ihe ejisi ka ewepụtara m egbo na m were okwu na ogbo tụwara ụmụnne enweghị onye ma echi n'ụwa na ọtọ mba ịtọ na ọ na ị nọ ngala ugbo ene enwere ihe ikwu nwe mere ṅụ mana ọ na-arịọla ṅụ mgbaghara ọrịọkọtala ṅụ ị na impozishọn inyere ya aka ọ ịza ya n'anya mmiri ahụ gị kweta na ọ nwere otu mkpụrụ ihe o mere ṅụ gị kwechiri na ịmaghị echi na gị were akụkọ ya na wee mụrụ akụ na oge gwakwana ya ote nwunye nọ na vileji ugbo na obele gom na obele kpee na fon na-agwa ya na nwanne ya nwaanyị dị down na ihe awụdịghị ya na ya hapụ ya ka elu bịa lere ụmụ ya gwa ya sọ ọ ga-anọ ebe ahụ lewe enyi ya nwaanyị na ọ ga-anọrọ na vileji letewe ya na akwa sendịrị ya ego na ọ ga-elekọtawazie ya ebe ahụ n'iwe na ọnụma na nwunye shi na vileji akpọ ụmụnne na-akpọ a na-abara nwanne nwa sọ ọhụ n'ebe o denwere onwe ya na ụdịka wiked ọ dị na ahụbeghị ofiti ya bịa wụrụ lasbon na-enwebeghị otu na oshi benefit ụmụnne onye ọbụla enyere ya aka one way or the other na ọ gịnị ka ọ ga-eji eme nwanne ha nwoke nke osogide ọkpara ya wụ ya nwa gbasi ụdịka wiked a ihe niile arịọrọ ya okwechiri na onye owegiri iwe akwa onye na ogbo nọ ngalugbo eshige mmiri ọkụ because of o sendịrị ego akwa ya di ya sendịla ya maka ya na di ya n'ụzọ akwa onye shiri jigo ya n'ugbo elekọtaga ụmụ ya eletaga ya ezigbo enyi ya ezi ọhịa ya nakwa ihe a na-agwa enwe onye ma echi ụmụnne m ọ sawụrụ m ọ gịnị ka ị ga-eme n'obi ya na nwunye ga na ebe ya ihe
plan ya nwunye na ebe ahụ complete 3 years na gị gwe na 3 years ọ dị ihe na ọ ga-anọ ebe ahụ ma ọ ga-anọ fọ inupụrụ ya isi sendịara nwanne ya nwaanyị ahụ ego na ọ ga-ahụ ka etoro obi ya dị. Ụmụnne m bido rịọwa ya sị nna m ya sị ọ bụghị fọtụ nwunye m na ọ ezigbo mmadụ na o nwere ezi obi. In fact ọlụlụ ahụ ọ ladoro sef ana m ahụtazi sef na problem nwanne m ahụ mgbu ya ga-agbagotekwu n'ihi na enweghị ihe gburu ngwa ngwa ka regret. Yes, ọ nwanne m ka ọ etere ugbo etere ose nwanne m and ọ bụrụ onye ọzọ nwunye ha ga-eme ihe kama na onye a na-ekwu okwu ya wee otu nne di ya nwanne di ya ọ bụghị onye ọbụla na-enwe obi ime nwanne di ya n'ụdị a n'ihi na di ya sef ga na-ewere nwanne ya iwe nke ha ji wuru nwanne mana ọ chọkwaghị ọnwụ ọ chọkwaghị ya ka ọ nọrọ ebe ọ ga-ebe akwa be ọbara pụta ya n'anya ọ bụ iwe ka o wege ị gaghị ajụ anyị dị n'igwe ahụ ọ nwunye nke emejọrọ ebe ọ gbagharala aga m asị mkpeghachita nwunye m back biko life etichiele ya a lesson biko kpeghachita nwunye m ka ọ bịa bịa lere ụmụ ya ụdịka iwe ga otu isi send ya nwunye m ngwa ngwa ele anya n'azụ ya ga makpuru na village according to you kemgbe 1 week ilehekwa n'anya ị ga-ahụtakwa obi ahụ nọ nwanne m nwaanyị nwere ọrụkwa ka ị nwetara ya nta ya ị kwesịrị ịbara nwunye m mba nọ ya orube nke isend ya ga village ga gbotoro ebe ahụ ihe o sendịrị wee ego ọ sọjesịrị ka akpọta ya ga-eju ya send ego ị kwesịrị isend wee ọ harsh punishment but ọ dị same ọ n'ụlọ di ya ka ọ lara village ọwụ ihe ọjọọ mana biko gbaghara ọwụ na ọ gbagharala gonwa gbaghara n'ihi na ya onwe ma kama ma punishment ya bịarala enwe aka unu ga-enyere unu onye ka adị ndụ ma lụrụkwa. Ụmụnne m ọhịa m gwere nkwe na ọhịa unu ga-agwe nwe nnọọ ihe unu ga-agbotowere unu gboto ma werekwa akụkọ ya nụnụ wee mụrụ akụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị unu.